don't want to take back. And then Chogodi make such videos, it may more as a reported speech, so that you will not hear maybe analyze the video analyze. For real. So what is the essence of that apology? Unu meziri nwi ikuku ha wolie today na ekuzi okwu onye megari alo mankesere ono Prince Israel na governor na JPAC apologize go. Yeah? Na governor na JPAC apologize go. Yeah? I am asking you. Facebook, never forget. Learn it. Jenwa mama na he mekwa shoot photo oputa obo wapukwa video. E na agbo wapukwa video again. Na agbo wapukwa video again. Echi niile apologize wakwa. Echi niile itikwa reverse. You started the criticism against Zion mgbe with a $1 million. You criticize video Zion. Criticize the Evangelist Ebuka Obi. One time maybe in contact with Zion and the daddy. But I will go and go there to ile. Wherefore no na talk a manu. We bido kwa lasha kwa nde madu kwa. Onye kulu kute makazayon ko. Onye ko makazayon ko. Or do bido kwa lukwa time page you and whatever thing transpire between ono wa cause. Yagari kwa zo. Yagari kwa ka agwo. Some people may quickly feel yeah. The same you started with criticism. The same you measure FIFA teacher. Each way constantly criticize her. The same you measure if a may focus change you quasi again. Change you quasi to if blue before. Yeah. That is what I don't understand. That I know all the things you Kurumaka Ngopala. I know all the things Mr. Governor Kurumaka Ngopala. I am saying this. It is you see it as a form of advice for future engagement at this social media. I don't know how you people see this social media, but more for everything at this social media as a record. I video me play room do ashamed of it. Unless not my own years ago. Actually, me no kata juke no onye mama ofuma adama okay me if I'm name na Facebook mo na woman argument in real life ya boso adama e gba hoso ka mmalo if ya ju mo klebe this guy say with energy. I do that for fun, but me adama like e da muri ife na onya kata na many people woman ya say hey potako ezuga na make up argument. I do that for fun, and when I do that I want to learn. I'm gonna make a argument to get a drop where a gym make a research based on if any now I'm gonna what do again make the next one gonna or can see me. I do that for fun. About on social media if one nampota or let I may make a lot of research before but on social media or did that I'm born or did that I'm born but on a wall more if in chia mecha later in the night and malahola yeah opposite east. Lagos. Yes, I slept around 1:30 after 1 to 1:30. I woke up around 2:30. Blue moto, Ebetre, buying Ilona Bogota Lagos. Yes, Akuricha, yeah, and the Kachine case women may be owner. Allah Hugomo, well, even no side in my house na newi. Why was a break in Nacho can court was somewhere. That was the only reason you slow down. Now one way, the content have your one way. No, my guy. Mona eno, Bichina. Mona we are Bogota Lagos. We one afa on a that one. Chuchu, nteta. Muta flip go out of the road. Nteta. No zie checha vida. Imabari. Nenewe. Ufodu nteta kwa ebe 3, 4. Abapam na social media analyze wakwa nenewe it can see me the thing make do me after I ngwe na iru no re ka iri nya irisha zenni alukwa no irisha kwani mbai kwa sia no la to kwa me again na ala kwa mo ngwe park zie moto n'ụzọ we chize kishi ya we gwe nyanyata
osizie from ebe anya gidozie moto iwe bata Lagos laocha hole ebe 10 minutes 15 minutes ola pon nanya complete onya gidozie iwe bata Lagos. Ana ma afu ife niile m na-ekwu na social media as a record. In fact, na mụ na-agha ụdụ mma ka m gwazie gị eziokwu na mụ na-agha ụdụ mma jụọ ndị niile na-akpọ na fonu maka many people ya ife ọwụ na m gwalụghụ kpọkwa mechi niile kwuo nya mejizi because of na mụ na-agha ụdụ mma dị njọ. Let me tell you, oge ahụ a na-ekwu maka Colorado Bitters and Ide Aguleri na ndị otu many people send the message na WhatsApp na inbox from Dubai. Can you me information about the woman and this? Look, I'm interested na personal lifestyle of that woman. I'm only interested in Colorado and the Zoro Bitters. Only finish that information. What I go? So, Adamiji because of Mona Oduma today, I waste zero question in Jevelo onwe ka njevelo onwe mwa mụ na ụdụ mma enene gongo fuki si eme recommend the gongo to so many people mụ na usekwazi okwu achọkwazie m ka njekwazie kọtọ wakwazie otu ndị niile ahụ recommend the gongo. What nonsense call it's a childish behavior. It will mean that I am not a man of my own word. It will look like I am not a man of my own word. Yes. Only if mụ na unwelu pending after Muna Umwelu. We will go straightly on Ifa Muna Umwelu. I will never digress. I will never at any point digress to anywhere. And that is it. If you learn it, it will be better for you. Yes. Just like into Jema Mama, Moko Posia Hyper Acosayon Mba, Acosayon, the Onya Wonye Bala Buzo, we buy an Acosayon, a billionaire with the class. Onya Wonye Buzo, we buy an Acosayon, a humble billionaire. Onya Wonye Buzo, we know a lot of things about Acosayon, a lot of good things. He said a lot of things about Zoro Bitters. At the end of the day, it is you. But you can actually be in enmity with Acosayon, and you will not cut all Zoro Bitters. You will not even say anything to his personality, only because this is a man you have marketed to people. That word, your word should be your bond. Your word should be your bond. Montaya today, gonna madu so happy memories gonna share together. Let it stay there. Move forward. Any attempt in a choice ki we discredit onya we cut emano kwande ni na egwala ezigbo ife maka onya ijekwa ki jekwa cut osewa ife ni na egwala. You are not a man of honor. I'm sorry to say this. You are not a man of honor. Yes. You are not a man that can be trusted. Onya ona gonna esel okwu ego oge na onu Delta State cut onya. Ọ na-egwara ndị mmadụ na onye akwụkwọ ọgaranya gba ọgaranya gono mgbe onye na-amaneji onwe ya amaneji na onye ejiri 1 kobo mana nguju ọnụ ụgba ndị mmadụ na onye akwụkwọ ọgaranya na onye ejiri 1 kobo o nwere ego oribo na nne mbụ onye ya wee ịmakwa ebe obi o nwere mgbe mmadụ gwara m sị m mụ bịa ka o je gosi m ebe mgbe maazị dibịa na-emefa mụ bịa ka o je gosi m ebe maazị dibịa bi ife m na-ekwu n'okwu asị ife m na-achọ echi ka m ghara efe ya mobia koje kosimebe mazi dibia bi no ya gwam so many things about mazi dibia we go nya we sie ni friend interested wo that message mazi dibia na enye nde baye and interested na igba nde mmadu no okwu asiko no nwere ife nji personal lifestyle mazi dibia eme nwere ife nji eme because ohonu ka mu na ya na-akọ or that particular message and interested na that particular message can be interested in what even the personal lifestyle here hey what I go so imota ye obaluguru hey what I go imota ye obaluguru onya kan ya that rule inu an na gbono na due to the hatred mosquito mwelu ebe cockroach no onwe bi de yime vote onwe je tere insecticide we shefuzie na agba insecticide ya na manyanwa mochocha ya anwu
Our own governor, Mr. Governor Onye Ngopala. You started by telling people that there will peace in Ngopala for coming of Evangelist Ebuka Obi. There will peace. Now Zion higher knowledge. You made it look like a potential investor in confidence in Zion ministry will easily run away. Thank God now people will confidence in Zion ministry. Because me personally, I know how many plots of land on my own, on our own side. Yes. What it means is that now people will confidence. But let us assume that narrative actually paint about not fly. No, Nanda Mokoliko Fubosi, I shop for her back. Nanda Mokolike Hayano Mweba with if I enough. Then you now later Bidokwazie Emakiti Kwaziana Konen Debia Gulu. Is that not a case of mosquito voting for insecticide? Or more than 18 years to you later start marketing and noun. Yes, the only reason people be Ghana if not because of Zion. But you have succeeded in trying to tell people that they will unrest. Then J Park continue succeed in people marona na church. Program nothing. It is church. Why do you people even give land to church? How is that encouraging investors to come to your land? You now started selling land to who exactly? What is Zion? What if na people perceive na them will copy say about no mukolike ya and have you thought of that? You want to go? Huh? Have you thought of that? Okay, I'll go through that. Have you thought about that? Eh? Now, this is the same place. It's a way one dem mado. It is way Evangelist Ebuka Obi. You want to go? This is the same place. It's a way one dem mado. It is way Evangelist Ebuka Obi. Then last minute, because you are no more in good book with these people, you now turn yourself to the second you now turn yourself to the second obstacle after explaining to people how the first obstacle was overcome. You now turn yourself to the second one. You know, sometimes you now watch activities of people here na Facebook. I don't understand. I don't understand. You want to go? Now watch activities of people na Facebook here. I want to understand. Malona ifo wuni me here na nwa utonite no ya fear. Malona agbatu obi na fear. Even some people oye nwerinde ye deny business go na ha yeme. Even though no nwere ike onwe nde na abia people ka maka oye nwerinde na say right done. But to look beyond that right done. That na say right done. Nwere ike be ka unde did that if I at the moment for their own selfish interest. You may be losing things and the more important thing we can take you to if I in a mission in a more of ma a more than a card that you may more of ma. What a go? Daddy mo yakaya de me more of ma. Yes. What I give now one. So, even now if I watch your word in a use on social media. Don't speak out of emotion. On social media. I don't react or speak out of emotion. For what? Apology. It will be na misunderstanding the situation. I will not attach it to anybody. So this particular video I'm playing here and the apology that came after it is a shame. It's a shame. Or suppose you made that apology. Yeah? In a video do so controversial as this. Then you later. The only people entertain. Let me tell you. What people see from Enugu.
And the people see from Matthias, some of them, because even after Ifenina Mechalo, Matthias made the last video some months ago where he analyzed that onye Nugu onye na-achọ onye Lagos okwu. Even after unu mechara ife a niile, kere okwu pụtara mgbe ahụ, kere okwu sparkly up mgbe ahụ na social media, where he said that no onye Enugu na-achọ onye Lagos okwu. So it is not entirely the role of Matthias members kono ya entertain with that. But people do neutral from Ifenina Anebe. They are not Zionite, they are not adorers, they don't even fancy Matthias' message. What narrative can that action may paint to them that these people are not stable? Especially when it has repeated itself over and over again. Now the side of JPAC now, not Governor Ezuku. Because to some extent, Governor Ezuku na do haile, go mana, yeah, fanu JPAC, afubu mwenye kuyare fan, and then adama agweye na agweye as one nemo nyopo. Hama agwayo na mo sento, awu kwa mekwensu no dinke mo. Go, awu kwa mekwensu no dinke mo. Ke yari sipo de Ezugo angel. Go. Mana ife magwa ka magwa ogwagi always yoku before a broadcast none on my phone can no way confirm wolun de mado how God miraculously save your son through the use of olive oil. You said it on a live broadcast which I still have on this my page. Maka ife ọdụdọ ka ọgụnụ ka ọ si na-eme nwe mgbe a na o nwere ego mgbe a na n'oluzichago nwe ka ọgụnụ na-anụ ntị n'oyi ka o wetara wekperezielu nwa ekpere ahụ nwa wee jụrụ oyi ọsọ na nwa nwere onwe before camera. Or a personal discussion. You said it on a live broadcast today. Was it that? Is it that rather that in Emelo on a fan Emelo? Oh no, Meho. What could be the reason that you were put on social media? Only to come back later and prove yourself now wrong. It is always your word against your word in this social media. It was you who stood against Matthias Nandutwe. Weloka. You know, Egypt to Kogono. Due to n'okwu enwe na ka o si wee pụtara ndị Zion also how the entire Christian enwe also Zion, so because they follow out with Zion o minusiri na ụka niile uzi ndị ọjọọ that you now started changing goalpost before you know it itimu kwazie up kịta invite the Matthias na your podcast allow your page and your if you will see instrument and use what has changed. I can count over and over and over and over and over again where you say something today, you come out tomorrow and you change the whole thing. Because you need to accuse wedo. You want to go? Because you need to. It is not good. I'm telling you today, it is not good. If eji ama nwoke ewu ịmakwa ife mmenu nwoke ji wee change okwu ọnụ ya o siri ike ife a na-emekwa daa ife mmenu nwoke ji wee change ife okwuru n'ọnụ esika ife a na-emekwa daa. I'm telling you today, if you go and check the record will be very bad. Nwepụtara video ife niile ikwuru when you mgbe ekwu with ụka 100%. Some you even gave. I remember when you said na Evangelist Ebuka Obi burugamuma maka attack email and it happened. I remember then it happened. You confirmed that prophecy oburu biarona mezu and na God save you. You gave that testimony on air. Is it that it never happened or what? If it never happened and you came online to come and say that it happened,
What was in your mind when you were doing that? You have given us multiple testimonies here. Even when you started going to Zion, you told us how your life has changed. When you went to hospital, in hospital, you said a lot of things. In fact, you praised Evangelist Ebuka Obi. You said a lot of things, good things. You came online here. You appreciated a lot of Zionites for how they were showing you love. The same people ke ya putakwata. Ina akocha hu go una. Ina akocha hu go una. They want to go. Normalize. Go na madu nwoku. Don't make it a habit of changing every good things. If you go to Makonya, doesn't speak good. Yeah, or good for you as a man. Yes. Veji ama nwoke una. Mmadụ ayari ama na gono nya nwere okwu. Mmadụ ayari ama na gono nya nwere okwu. Ina ino nwere. Mmadụ ayari ama na gono nya nwere okwu. Ina ino nwere ike ndị mmadụ na-asịzi nna nke a ma hazi afọ onye a na onye a. Nke onye a hazi ekwu ife dị otu a. Uda adukwo. Ị pụtara mgbe ahụ kwuwe na go na onye na mụ na ije ụwa na anyị ka na ọwụrụ na akwụ ụgwọ iwe ozieri m iwe sef nwaanyị na aha enye mmụnwa ya ọwụrụ sieri sef le na onweri ka esi akwụ ụgwọ ewerezie m iwe na awụzim enyimazụ akwa ayara eji enye onye ego aha enye mmụnwa iwe sị na ezugo na according to voice note anyị fụrụ uwuli ikiri mgbe a na ivu na-ezugo na ije ụwa na ike agwụwa na ha na nwa obere oge na ike agwụwa na ha fọgụnụ n'ike agwụwa na ha fọgụnụ ka m na-agwa gị n'ike agwụwa na ha fọgụnụ ka m na-ajụ n'ike agwụwa na ha fọgụnụ. I don't understand. Ọhụ fifi na-eme ka m na-eme ọhụ the same reason iji wee bata na social media ka m ji wee bata na social media. Enwere my shop na City Market, not City Market, Kamwala Market. Kamwala wo international market ebe ma ndị Zimbabwe ma ndị Congo na Biafra. It is in a line shop number 1 from Isieba. Ebe na zo onwe mafia. Mu ọrụ na arụrụ m ọrụ. Mana ogo na man na n'ụlọ ana m anọta na social media 24 hours. Ide ha na-alụ message na inbox na messenger ma respond onye the next minute na nchensa ye. Ana m anọ na line 24 hours. Na drop comment na Facebook na comment Matthias and even do to Matthias ha na-eme. The thing na atakasị m anya. Mwe decide ya na mma bata na media. Ka ya wụ nọrụ na-ekwu ife ahụ m chọrọ ikwu. Mgbe a na-ekwu ife ahụ Odogwu and Aisha na-eme aghọtapụ udum na ife ahụ content ka ha na-eme. Tete na-atakasị m anya mfe iru na that thing na-send the wrong signal. Na ife ahụ na-send the wrong signal. Nna drop comment efe iru na comment na ada afia. I decided to come online. Mgbe m decided ịbata na imonye wo Uncle Bag. Imonye wo Uncle Bag. Jepak imonye wo. Many big content creators monye wo Uncle Bag. Uncle Bag who through him ka pages we bia ka iwe maruzie na ma wa fa no mgba. Uncle Bag through Uncle Bag ka pages we bia. Yes, I know how much I paid Yam Baba, Young Content Factory. Ụfọdụ each video mu 20,000 ka mma akwụ. Yam bebe we share ye. Ụfọdụ video ụfọdụ mma akwụ 20,000. E share ye na telafe mma akwụ 20,000. E share ye na Yam Baba comedian nke nwe 1.something million. Kwụ 15,000. E share ye na Odogwu and Aisha. Kwụ 10,000. E share ye na Aisha and Lovers for gono. Ụfọdụ enwere ike spend ya over 50 to 60,000 we promote one video just for people to hear me. Yes, just for people to hear me. You may go and spend the media offer. I was spending money promoting my video.
Yes. Ichima then mgbe mama bụ activities of jukpo Okongwu dibia. I called Okongwu dibia mana Okongwu dibia wo o nwere ego nkwụrụ ya mgbe a ego a mee spy akpọzinye ụgwọ again focus zie n'onye mgbe ahụ nchọghị ịba live akpọ m Chioma Baby mgbe aka Chioma Baby na ama na-eji akaụntụ Okongwu dibia akpọ m Chioma Baby eshia video ahụ ozugbo ewe mba ha live Chioma Baby eshia ya. That was mgbe mama bụ activities Okongwu dibia very well. I jụọ mama onye obodo ego one nkwụtalụ mama onye obodo ji eshia video m mgbe ha na-epromote mkpọ ha mama onye obodo one touch mama onye obodo eshia live ahụ ma wo share video m ozugbo. I was promoting my videos with money then. Ghọtago onye ka mgbe ahụ jepe aga na-asị ọchaghị ịbịakwute anyị ọ na-eme n'ọdụ humble ya nọrọ na peji ya ebu. I was spending real money then promoting my videos. Ghọtago ọkụ wee wụrụ akpọrọ ngafa odugido welu mgbe ife ndị dịrị mgbe awụ ka people na-anụ olu even mgbe m na-ekwu maka Odogwu and Aisha onya ka nji wee sị ọkwefu ya mbaba. That man very matured human being. Before ya mbaba share video ihe sendere ya link video ahụ jenere video ahụ mme sendikwere ya link ahụ ọfụnọ maka ya na Aisha ka na-ekwu ọma instruct share that video mme sendikwo video ahụ onenecha ya ọfụnọ maka ya na Aisha ka na-ekwu ọma share that video isend ya video ya share onenecha ọgwa na ọ ya share ya mana ọ ya afụkwu nọ maka ya na Aisha onya ka ọ ya nnene pride ụfọdụ ndị nwegasịrị then all thanks to Ogechi share takwa video m ọfụma Ogechi share kwa video m well mgbe ahụ nwe ụdị video m na-emekwa Ogechi share kwa Akụ Zion help kwa my page ịghọtago waja akwa through interaction because mgbe ahụ ọhụ na followers waja buru ibu too much mana waja bata program ọ na-achị people wee na-abata. These are the people who so we may page nga loud. I did not come na this social media if as a hungry man. Onyawo ife so many people may misunderstand. Onyawo ife so many people may misunderstand. So I came here specifically for that message, which is number one. Matthias onyako je we sime kusa maka Matthias is na number one thing njiwe pata na this social media app. Why meji happy? Who spread the channel message Matthias Mazi Dibia here the light of Africa. JCK the very first videos we made then. The first encounter na matter concerning JPAC was mgbe ọkọtọchala akwa mechakwa mgbe ọ na-ekwu good about akwa mecha ọkọta akwa mgbe ya na mgbe ọ dị ka o nwere ife ya na akwa mecha akwa bụ ihe moto ọtọ na gaghị akwa. That was the first time I made videos about him. But can we matter how objective I can be? Mgbe ọ lụchala unu ndị mmadụ wee kọtọwa unu ọlụlụ si na unu ọlụlụ wo classroom na-eji posta kọrọ jee wọchịa vidio mmelu maka unu ahụ emechara m vidio ahụ congratulate ye. You got to go that kind of a thing. Onya ka o ya eji wọpụta mgbe ahụ sị na mụ na ije ụwa ya emecha ghọta gonu that you were making videos thinking that na Evangelist Ebuka Obi ya apụta echi na ebu 50 million being. The question is for what? For me to be talking about Daddy today is because I believe in his ministry. Agwagongo the first place in full testimony about Zion one vintage at the new Victory Estate. It was somebody who gave me one on why is in Zambia bata. I'm like Lagos. Land the Hana Lagos. After 2-3 days, I bought a go east. Nchogodi no 3 months na east kama no chasa 3 months mgbagota ha Lagos awolona. The only time mbidoro na waze Lagos ofuma awo after mbata na December 6 2023 May wedding na 31st
measures the wedding na 31st decide this year can not back in Nigeria here. Yes, from 2024 can be done wherever no say 2024 no 2025 wherever 2026 here. That was the first time no go Lagos yo for 1 month or 2 months. Even when we can school I na abia no nwa Lagos ya. That be Lagos I for the long vacation I abia oruzie mgbe anyị bịa bachazie school onye ọ na abịaziri onwe na ọcha ịbịa ụmụnne m niile na-abịa mana mụnwa ndị ha anyị nwere ike nna ewu ka 2 weeks agbanakwa m east. So that time m bidoro na ebe a mpụtazie my friend mere m bịa vintage na vintage m bịa vintage mgbe aha nọrọ m anyị nọrụzie na vintage ya the guy ewekọnite akụkọ ịghọtago Zion mgbe ahụ ekwuwebughị maka ife gbasara Zion ọ kawo mụ na Mathias ha na-akwa mụ na Maazị dị anyị na-akwa ịghọtago ewee kwulite okwu Zion ebe a the young man wee nye testimony etu God ji wee yuzuo Evangelist Ebuka Obi wee mee nwunye wee conceive wee mụọ nwa after series of miscarriage the woman na-enwe ịghọtago. That was the first time nụrụ maka Evangelist Ebuka Obi and Zion ministry mfụrụ ya mgbe m jazi pezie more attention after enyechazi elu that 1 million ego igwe ndị otu Mathias ha niile wee tọnụzie satellite ha n'ebe ọ nọ. By me engaging them was what led me into that Zion matter. Yes. Then I never knew who Zion was. I'm only Zion then. Yes, all by God's making and the contact. When Zion way video even when na-ekwu ya na J Park he meet me na reserve. The first time when Zion follow after a long time mgbe Angela Aba and Oma even ji wee bịa Aba. Yes, Oma even ji wee bịa Aba. Abia for a specific something. Only room directive and direction. That was why I came to Aba. That was the first time when I was for one-on-one. Now all those things are flying there. You what I go? So I don't understand why he just will feel no if interest in this thing with my own interest. Or my own interest. And they open open or way clear. I got involved in that matter because of confidence in Mwelu. I am in confidence. Yes, in confidence. Even the matter of Father Mbaka, it's not that na Mulu na mengu confidence na call of Father Mbaka. It's not that na mneku na God are they use it. Even neku about him do specific, which is gonna do not allow yourself that these people they use you as an advantage to get to this person. That is what I am saying. Withdraw some of the words in they use you openly. You are giving these people chance to be insulting this one. You are giving these people chance to be dragging this person, which is not good. You say mutual respect. We will respect you, but please let you people respect this person. That is my message. Upon to clear the other day. So I'm asking if you believe no interest. Some of bloggers they get involved in matters because they are look at Bilod. Have you ever seen me tag Bilod in any of the videos make? Have you ever seen me tag him? All the videos make Makokulora. Have you ever seen me tag Okulora? All na ma tag game mmadụ adama tag mmadụ na video me fuda na ebe nta na-ekwu maka mmadụ adama tag mmadụ na video fuda na ebe na tag mmechalụ video maka mmadụ tag ya onye ahụ mmelu maka because ntag ihe onye ahụ page m nwelu 170 something thousand followers as of today. Ntag ya ihe enweta yi notification ahụ ozugbo iwulile hụ na ntag ya ahụ you must get that notification. What I go?
So tag yago, you must get that notification because na page tag yago is small page. And it's not as if na page might be engagement. Page in the way engagement of more. So tag yago, you must get tag yago. But have you ever seen me tag anybody? Billboard no noka. You think if I want to go to Billboard headquarters, I cannot go there? You think in Anchoketa I'm gonna Billboard meet you one-on-one that I cannot do that? It can't even take me anything. I will do that. Or now a lot of people, how big people. You think if I want to see them, no, I will if I call to me. Man, if you name on Facebook to be different from my own, I keep saying, I'm gonna go and I'm always boom mad. Okay, I repeat and say there's gonna claim no always boom mad. I wanna go and I'm always boom mad. That is why if any name they make a VDM, and I'm one, I am not dragging integrity with anybody. For the name Hana Tagimezugi has a VDM. What I said about him, to specific, I talked about B-Lord and other issues. So, a video no come and say something. Yes, even Kulu about cases of him and be still standing. I didn't change it. Only make what that is all and one business, man. He will go there. Na B-Lord, the name I choke on ego. Maka mmadụ na onye a na-achọ ka onye ya ego judanụ ndị ahụ na mụ na ha ọfụdana ịghọtana. I'm very happy na ụbọchị njefu okpuru ọra n'ọka na Enugu na okpuru ọra kwuru ekwu na vidio gwa ndị ụmụnne na ndị n'ebe agwa ha ya believe na ife niile Ezugbo na-ekwu maka ya that this is the first time ya na Ezugbo na-afụ that we don't even talk always. We don't even talk like we can stay 6 months without even talking on phone. In fact, in a whole year, we go to football ma ugboro ebua ka mụ na okporo ya ekwu. Ife niile ahụ ekwuru maka ụmụaka. Feni mgbe ahụ ekwuru maka ụmụaka, bụ ekwuru maka everything. We rarely talk. Adam ekwuye ka m nweta attention ngo. Always ọ na ịgba onye Ezugbo. Ịghọtago? Ịgba onye nwụ efugo m ebe ife anyị ụba. If ụfọdụ na-akpọ na Zambia wụ capital oil yet mụ na Ifeanyi ụba da akpa na fonu. The only time mụ na efugoro na 2013 before mbe travel mana ịchọ ka mụ na yo mee n'aka ute maka Ifeanyi ụba n'aka m gwọ maka ife dị njọ maka mụ na ya achịpịa adọrọ m crowd ndọrọ na second rainbow one day oge nsi Zambia wee bata. Adon crowd ndo na second rainbow one day ndị mmadụ si ọgụ na ụfọdụ ya asị na mụ na ya nwanne. What are you telling me? Ndị ọkada bụ nka mụ na na-eme argument pụta na second rainbow lituo ọkpọkwa ọkada onye Igbo ọzọ before you know it ndị na-eji afịa onye apụta ọkwụsị onye apụta ọkwụsị onye apụta ọkwụsị wee wuru 12 o'clock wee jewe trade fair mpụtara ije ebe 9 onye na-ekwu maka ya ma ọwụ n'onwe ife mụ na ya onwe onye tinye ọma maka gboo onwe anything ọma maka mo ife niile furu mkpuru maka ihe na mgbe mgburu mgbe ọ nwụrụ onwere okwu anything ọma maka mo apart from 2013 mgbe ahụ ọ chọrọ ime campaign nso mgbe ahụ ka m nwụchara awụbụ m igwe ndị Nnewi mgbe m na-egbara ya for some time mpụziri ebe ahụ mobilize kwa kpọrọ ma igwe Ansuden wee jebebe nya kpọrọ school council and ife ahụ n'owu mụ lọlọ mụ ụfọdụ ndị kabinet mụ anyị nwere obi ụmụ dị nwee obi ife a ịghọta kpọkọrọ ha n'idi eji delegate wit igwe Ansu anyị wee jebe na nke that journey ka m si na-abata tata may travel tomorrow hapụ Nigeria next day ye anọghịzi nye wee mee election ahụ wee luo ụbọchị ọnwụrụ gbaa mụ na ya ekwu ozi hello ọnwa ife eje hodiri abata hodiri m imebe ya again mana efu m ebe m na-eme video maka ichekwu na mụ na ya na-akpa every time interest is not my interest. You will not understand. This platform, I'm even seeing it as a passion. That at the end of the day I can actually speak and a good number of people will hear my thoughts on something. I am even enjoying it. That I can no longer go to comment section and be trying to be typing. That I can now talk and in the currently 10,000
ụfọdụ ndị ru 200,000 na ife m na-ekwu. I am seeing it as a passion different from ngoma ji achụnta ego. Yes, ngoma ji achụnta ego garala m eze ego one of amụ ifeke akụ na-ebi okwu one of isu nje aba. Anyị na-ekenekwu ndị mmadụ tụọ ndị mmadụ afa ịghọtago mana ọhọcha nyawo ife anyị bịara. So iwere onwe je na compare mụnwa mụ na ga-abụrụ ofu ala aje ka anyị na-achị n'efi ịghọtago. I have my own personal business m na-arụ ọnụrụ onwe na nga ọkpala personal business m na-arụ ọnụrụ onwe na nga ọkpala. Heaven knows. Now if I can run that business because Zion is there, how can you tell me na mfuzi onye nga ọkpala na-ekwu ife ọzọ na ma ya asị ya nwanne m ịghọtakwara ife a na-ekwu ọwụ na mụnwa onye Nnewi nwere ike ịbịa tap into Ifeọma Evangelist Ebuka Obi butere ụnụ na nga ọkpala. Mụnwa wezuga onye Nnewi nwere ike ịbịa tap in that grace. How much more mụnwa onye nga ọkpala ịpụta na-ekwu ife ị na-ekwu ọnụ nwe ka o si wee dụ. Mụnwa onye Nnewi si na Nnewi bịa na-eri uru Ifeọma onye abụtatara ụnụ. Mụnwa ozi onye nga ọkpala nọrụ na-ekwu nna emekwu na okeke nwaanyị dị ntị njọ. So every single thing if you move, I'm with reason. I don't with anybody. You go to ya how much can you pay me? Let's now okay, pay me. I'm to how much can you pay me? You cannot pay me. You know that you cannot pay me. Nobody can pay me. Nobody can pay me. So for the potassium, ni will think like Zion. Ni will go there. Zoro bita sees is in Gola Zion. Zoro bita sees in Gola Zion. John I transferred the money cash to him. Anom na Abudu. Ebun Highlandam na Batuno. Le lute na Abudu after road safety. Diabos mbidonye so because moto mo ife na-eme yo. Mo ife na-eme ye. Mechanic no kata sem na sample ya do ife dị mmadụ n'okpuru ekukuru ime na ọwụ na akọpụta ha na onwere ike anọkata filter ya aya filter zi mmanụ ka ọgụnụ nwesị ngwa akọpụta ka ọ na service moto mmebu na Lagos nya ka o mechalụ mgbakatazie gearbox emizbi nọkata ọkwụsị wee move naba ịda ha agbafeta ha Abudu moto na-emezi ọ na-enye ọkụ ya dabaki ya wee tọnụọ wee gwa onye bu ma tọnụọ pụta ba na free station adapter road safety ọkpọ mekaniki gwa anya were ife kụọ na ebe gearbox ife ahụ ka ọ kọntaktị ya na onwe ike ọnụ oluzu memory nya ka ọ na-akụ wee kupuo deten mmanụ wee bido gbafụsịba anyị wee do stranded chọwazie tovan ya eto na anyị tụ Nnewi nye nwasị na ọ chọrịrị iru Lagos that day na ọnwụ na ya eto na anyị na ya hapụ anyị bakwa moto na Lagos na onwere ife o jere ime na Lagos alazi ka anyị na-atụ n'ọkata ọsị ka ojegodo Abudu junction olu Abudu junction ka ọ ma nọ ya fụ mekaniki ojezi Abudu junction nye na mekaniki were bịa anyị mekaniki manage zie di moto jebe ebe a mgbe anyị donozi etu a ka m kpọsiri Akụ Zion mụ na ewekwuekwazie maka zoro bitasi a duto na a lot of people na-akpọ m my fans ụfọdụ na-akpọ m sị m ezugbo na ha mụọ ka ya esi enweta mmanya na ha nidiri mmanya mana na ha mụọ ka ya esi enweta wee sizi oke ka nyuzuzie myself wee na-ebupụtazi mmanya nye aka na-ese ndegasiziri ha ya. That was what prompted me. Akụ Zion bukuo how many cartons first? I think it was 50 cartons. It was 50 cartons first ka m bụ ụzọ wee buku nọlụ na Abudu junction mee transfer pia mere Akụ Zion transfer eburu mmanya bịa ana m eje Lagos eburu mmanya bịa deliver anụ na Nnewi be anyị my PA je receive wee je park ya nya n'ime ụlọ wee jesha Lagos wee return ọ onwezi onye chọrọ my PA oje ome wee bịa batakwa lele. So that is it. Obodo Akụ Zion mgbe ebutere m 100 carton ọ ya ebutere nyo ya gwa m wetagodo ego but I paid him cash. The first mmanya zoro bitters obiri m I paid him cash. Jụọ ya. So I don't understand. O nwere ike ife ị na-achọ n'ebe Akụ Zion nọ dị iche from ife mmụnwa na-achọ. Ife ị na-achọ ebe ndị Zion nọ dị iche from ife mmụnwa na-achọ. Ife ị na-achọ n'ebe ndị na-ekwu maka ha dị iche from ife mmụnwa na-achọ. But for me,
anybody nkuru maka enwe reason and message na apụta. So you start by adonya kpata na echi niile onwe ki face we sere mu na wo. Why move away? That chapter ends for that moment. Onwere any memory mu na we share ya waste. Why it was still good and going? Onwere any memory mu na we share then waste. Ekwo mu na ro noro igota pepper soup ayata ekwo ugwo pepper soup ahụ ọtọ homoto. Ekwo mu na ga noro ikuwu azụ ayata azụ ahụ ikuwu ọtọ homoto. So kere ọmpụtazi echi ni na asị ha na-ekwo na nka azụ ogbu azụ ọkpụkpụ adịghọ n'ime nwa azụ ka ogbu anyị taa pụtakwa n'ụbọchị elu igota pepper soup anụ mere mmebi. I don't understand. Anụ ịpachasịchara were toothpick ihu eze. So Fenji wee sị ka m play ife ahụ na I came across this video. You see, this kind of a video. Apology gunu ka ị na-eme. You even started bringing me and Ijowa into the matter. Ijowa. Ebe a ka ndị were Ijowa n'elu ebe a. Ijowa is something else. Let me tell you. Ijowa. If kwala ọkwa na Ijowa. Pụtara ebe a. Ọkwa peji a ụfọdụ nke ha nwere nsogbu agagharị ya peji gị nwere problem ịgagharị ya were because of na peji gị nwere problem etinyeziwu na payroll aha na accuse ọ edebe hozigu brego na akwa iwe gagharị ya all of a sudden Ijowa lose page Ijowa for obere ife ka ọ ba 200,000. Ijowa lose a page of 170 something thousand going to 180,000. Lose chat page ya bido kwa another one. The same page grow kwa 200 and something thousand. No kwa partial problem mba o bido kwa another one. Before because of wedo restored. Omehoye ko ukufi ọnụ, omehoye ko tabi ọnụ because no mana if on na-eme na page ya is passion. He is not doing it for anybody. Or they made it for anybody. Look, to be honest with you, I don't blame you. That is what social media is all about. But let it be clear that this is what we are doing. Don't try to drag other people into it. And don't get involved in matters except you have a concrete agreement with people. Even okay, sleep, transfer, I was even shocked to see so. Akonarie wolu diega na rie yo fodo why na mo wane akonarie wolu diega na enyeri ofodo mana I was kojad onye ka nji we say so no woro na rie enyeri diega why na sign as ambassador achozi sign as ambassador ego ne ka enyeri ego ne ka enyeri ebo o na ewere ego karịrị ego eji assign ambassador na enyeri odi ambassador na sign ko the ambassador na sign because esokwu wala ambassador we mama wala ambassador come on mba the other go all thanks to one go at who first showed me what that ambassadorship was. The other go all thanks to him ejikwa ambassador we come on. Yeah, when I first spoke about one go man one go ada akpọpọ n'onye nnewu eji obodo number ebe ọkọ si wedo. So if na me ekwu maka mmadụ eche na maybe na mụ na onye ahụ discuss go eche na maybe na mụ na onye ahụ discuss. Yes, the first time I spoke about Nwago multiple times. Mụ na Nwago ada akpa Nwago dị ekwe ọpụtakwa kịta ọsịrị na ezu ugo kwuru maka mụ gbaalụ m ọgụ ka nwanne ye mgbe mụ na ya ha akpadori mgbe mụ na ezugo amahọ ezugo nọrọ na-agbarụ m ọgụ ịghọtago emere video niile mmeri based on ife mfirulu not even to get attention of anybody. So ọwụrụ na nkegu n'ije social media of course wo the new money making ventures, but if that is what you are up for, good for you. Mana age is na personality who will deceive multiple personality. Go straight to business. You pay me this amount of money, I do this for you. Don't come in as if you understand the ideology, as if
you understand the future of ife a na-eme, whereas you know na go with in nature. Because if you with that negotiation at first, onye awuru na ocho ya. No, I don't want this. Onye mo na period aha sign no. Aha sign no period onye influence nkake. So mmadụ anyị asịzi na ambassadorship ka ị na-achọ ka period nye onye na mana period influence nkake. Ịghọtago period ahụ kwudo enye mmadụ ego. Je jụọ ọnụ ndị nwa ya ọfụma. Ọ enye mmadụ chichi. Ịghọtago period etu a ka aka edo, ọ enye mmadụ chichi. So ọ na-ekwu maka ya na-eche ka onye ga-ego. Ọ na-enye mmadụ sisi je jụọ ndị ma maka. But it was strictly to pass message. It was a message. It wasn't even about personality of VDM. From there, you have again. You are no more talking about VDM. I've passed the message in your pass there. It shows we got there. Go call Dolo. On all the Kakambi the Kwalipu Maka City Boys. Very clear. He got that no a believer in the presidency candidate of Mr. Peter Obi. But we cannot be going about it the wrong way. In as much as Namu believe in a candidature of Mr. Peter Obi, Allah won't believe in Nke Bola Tinubu. Have believe in Kefa. You don't need to go and start attacking them in our insult her, in our area, because now believe in different ideology with you. That was the aim of many videos in the media. Oh, for that's why no the city boys are go. You see, that is the problem. Why you can never understand Ezugo. And that is why you see people like J Parker, Hamisha video he change Yarepa tomorrow. He make a video today, he change Yarepa tomorrow. Because no one can video her name, and we leave her nacho, only leave her the that thing, he change Yarepa. I will not stay here forever this night, man. Even now, is that I learn something from this video. Now, only a content creator. Consistency is the key. Unless no way if family you better on social media. For me, and when something men you better on social media. Yes, and when page mmepelu anakpo unpopular opinion may use na Zambia. We na handle matter concerning politics in Zambia. Mgbe nwa ba yo ni Imo State pala in case if ndị na-asị na Ezugo na iwu onye ụka na ịda ekwucha ọ a pastor ka ọgwụ mana o ji pastor ahụ wee na-aghọrị ndị Zambia tinye in fear and panic. I single-handedly dismantled that lie. Emepere m page ya for 0 followers. Megido page ya ife ọba 5,000 something. Mme video ha eju. The moment the guy changed it, maybe the normal thing was supposed to, in fact, change zero. By zero, page middle broadcast na that page. They look at that page. I can't name a video na that page. But page people cannot Mr. Eric, you are no more talking. Mr. Eric, you are not talking. If I know Eric, Mr. Eric, you are no more talking. You are not talking. But the aim had to go settled. Unless you consider another thing. You ought to go. So, but mentality in the body, Adama understand. Man to put that today, or second on Asha red, or put up a zichinini, or so if I am Asha red and Asha blue, or put up one nature, or so if I am Asha blue, Nasha a green. In a Babangolo, because you want to satisfy your ego, you don't want to know the truth. Yeah. And from that video today, and say na Ochadakwa Oka Ukwezugo ka Abania Mala Imma. You want to go? Ka Abania Mala Imma.